ana m anụ ụda ayaka jisie ike ayaka na ọzọ bụrụ olugu ka m na-anụ ọ ga-adịrị gị mma Igbo cha kwenu ya mọnụ kachanụ ihe anyị ji wee pụta n'ụbọchị nke tata bụ ikwu okwu gbasara Igbo na ife Igbo na-eme ndarịcha ọkwụsị n'Igbo onye Igbo ọkwụsị n'Igbo onye Igbo ọkwụsị n'Igbo eze na-achị obodo isi n'Igbo onye na-anọchite anya obodo isi na gị nwa bụ ọchịagha isi na gị nwa bụ eze obodo o wee bụrụ na ndị chọrọ imebi obodo ga-apụta wee kutere gị mmiri jụrụ oyi iburu nwa ha eburuzie ọkụ wee bakwu n'obodo wee sue ndị na-achị ọkụ obi a na-asọghị ịbụkwa mmadụ nwoke ịbụkwa mmadụ nwaanyị ịbụkwa mmadụ kedụzi ka isi ata abacha ala akpụ anya ebe omecha ncha otu a ka nna gị ha si wee mie iwe nwee ike dị ndụ wee mụtasịa ndị nke gị wee rụọ ụlọ elu ruo n'ala wee bụrụ omepụrụ onye ọ dịra nwa na-etiri ọla obodo na-amaghị Chineke kedu ka o si ada ese n'ịma ife ị na-eme ayaka ana m akwu na-ekwusi ike ayaka na-ekwukwa na-ekwu mụwa bụ agụbụ ụzọ ndị Igbo ana m asị ịmara na ị na-achị obodo ịmara na ị chọrọ ịbụ onye ndị obodo kwụba aka gị ọtọ meke n'ihe eji wee mara ndị Igbo maka na Igbo bụ onye agha na nwanne ya mana Igbo nke kịta na-aghazikwa nwanne ha kedu ihe ndị mba ji echekwa onwe ha Igbo na-arapụta ibe ha ndị na-achị obodo n'ezie n'anya unu chọpụta ife na-emenụ amụ na-atọ m mana akwa ka m na-ebe ndị Igbo tụnekwa mgbe anya aka ndị Imo gwara Sambakwe dee Sam nakwa echek gị nwe onye na-achị obodo nakwa echek gị nwe onye na-achị obodo nakwa echek gị nwe onye na-anọchite anya obodo nakwa echek na-elerukwa ihe ndị anya na-amata na ọ dịkwa mma ndị mba na-achị efi na-arụnyezi anyị aka n'ahịa chetakwa o nwere ihe mere 1945 o nwere ihe mere 1946 o nwere ihe mere 1950s 1960s 1970 o nwekwara ife menụ 1979 o nwere ife menụ o nwere aghụghọ aghọrọ ndị Igbo ọ dapụtakwa ọzọ otu a ka o si aga afọ iri 2015 o nwekwara ife menụ 2021 ife na ha eme 2023 ife ị na-atụghị anya ga-eme ọ gịnị ka anyị na-eme ife a ọ butere na agụba adịghị nkọ ka ọ na nwa mgbe nkwọ na-akpụ isi amaghị akpụ isi ọ butere na amamihe ndị Igbo na-adazi sakara ọbụ ọkụkọ na-abọsasị ya Igbo zukọ ọnụ Igbo mata na ife Igbo natanụ na ife na-emebi o nwere egwu ekwuru mgbe a na-anọ agha owesi dazụ karịwa ọchịchị ahụ Ozeke chechara kee ụmbadiwe agụtaghị m ya beta ọ bụrụ na ịgba egwu a ị ga-abụ ihe a na-ekwu ife omena bụ nara ụlọ na oke na-adazi n'ite ofe owuo na-ada mmadụ ọkọrọ mmadụ ọdụzikwa na be oyesi agụbụ ụzọ na-ajụ
mmadụ ọnụzikwa na be oyes owu ọ na-ada mmadụ ọkọlụ onye mapụtakwanụ okwuo ihe masịrị ya nọ na ife amasịghị ya nọ ha ncha a na-achụ ego chukene na ego a ebe o doro anya elezina nwanne gị onye jikwa n'ihe nne ya wee kọọ ọnụ kai ife ukwu melie onye jiri nwanne ya wee mere aya nyanwa na-achị ọchị ọ ga-adịkwanụ ka ọkwa maka ọkwa fụrụ ebe a na-alị ọkụkọ wee na-achị beta ọma ha n'otu a ka ọ ga-adị ya ụta gbara onye ukwu ga-agbakwa n'onye nta maka ụbọchị amụrụ dike ka amụrụ ibi ya igbo natanụ chegharịanụ meenụ nkonu dị wee bụrụ ndị izizi batara n'obodo a igbo bụ ndị izizi batara n'obodo a igbo na-agba mbọ ihe ọzọkwa si mee igbo bụ ọda opue dinie na agụba ụzọ na-asị dinienụ ka ọ dịrị igbo mma ekpere mbụ na ọ ga-adị mma ma ọ bụrụ na ekweta abụ na ụnụ ekweteghị na-ekwetela ụnụ ebe ọbụla ị nọ igbo nọ n'ụzọ ije igbo nọ n'ụlọ jikọta n'ọnụ kwuo n'ofu okwu ọ na-ewute m n'obi maka na ọ bụrụ igbo mfụrụ 1960s ka m na-afụ 1970s ka m fụrụ 1980s 1990s ka m na-afụ na 2000 ndị anyị nọ n'ime ya igbo na-agbanwe mana ndị mba ọzọ anaghị agbanwe igbo natanụ unu elezina onwe unu ịtọkọbọ maka na ọgaranya jere mba sị na ya nwụrụ mmadụ ele n'onwe ya ịtọkọbọ igbo unu elezina onwe unu agụbụ ụzọ ka nka bụ ọ bụ n'oge ndị igbo nke ama igbo ka nnụ na-ekwu ya na First TV wee na-asị unu igbo odogwu lọlọ n'ibi ya kachanụ nụrụnụ ọ ga-adịrị anyị mma onweghị ife ga-eme anyị osisi ọbụla fọrọ anyị atụ nkwa egbe igwe ga-amagburiri ya osisi ọbụla fọrọ anyị atụ nkwa egbe igwe ga-amagbu ya ọ pụrụ onwere anaghịkwa na-enwe nke ya maka anyị nwa bụ mgbom ejizi ele ọgụ kịta mana ọ dịbụghị otu ahụ jisie n'ike chegharịanụ ọ ga-adịrịrịrịrịrị igbo mma n'aha Jizọs